akwụkwọ ọpụpụ isi nke 39. Ha sitekwara n'ọgha anụnụ ahụ na ọgha ododo ahụ na ọgha uhie ahụ mee uwe niile a kpara nke ọma iji jee ozi n'ebe nsọ ahụ, mekwa uwe nsọ niile nke Erọn nwere dịka Jehova nyere Mosis iwu. O mekwara efọọd ahụ, ọ bụ ọlaedo na ọgha anụnụ na ọgha ododo na ọgha uhie na ezi akwa ọcha a kpara nke ọma. Ha wee tisa mbadamba ihe ọlaedo ahụ wee biri ya ka ọ bụrụ eriri ịkpa n'etiti ọgha anụnụ ahụ na n'etiti ọgha ododo ahụ na n'etiti ezi akwa ọcha ahụ. Ọ bụ ọrụ onye ọka. Ha wee mere ya ụbọ abụọ ejikọtara na nsọtụ ya abụọ ka ejikọtara ya. Ihe okike ahụ nke onye ọka kpara nke dị n'elu ya, nke eji ike ya, o sitekwara na ya. Ọ dịkwa ka ọrụ arụrụ ya si dị. Ọ bụ ọlaedo na ọgha anụnụ na ọgha ododo na ọgha uhie na ezi akwa ọcha a kpara nke ọma dịka Jehova nyere Mosis iwu. Ha mekwara nkume ọniks ahụ nke mere ka ihe ọlaedo akpa baa ha gburugburu, nke egburu ha egbugbu mgbaaka akara dịka ahụ Izrel si dị. O tinye ha n'elu ubu efọd ịbụrụ ụmụ Izrel nkume ncheta dịka Jehova nyere Mosis iwu. O mekwara ihe igbochi obi ahụ. Ọ bụ ọrụ nke onye ọka dịka ọrụ arụrụ n'efọd ahụ, ọlaedo na ọgha anụnụ na ọgha ododo na ọgha uhie na ezi akwa ọcha a kpara nke ọma. Ihe nwere akụkụ anọ ha nhata ka ọ bụ. Ha mere ihe igbochi obi ahụ ka ọ bụrụ ihe a pịjiri apịji. Ntụ aka ka ogologo ya dị, ntụ aka ka obosara ya dịkwa mgbe a pịajiri ya. Ha hiogidekwara n'ime ya arịrị nkume anọ. Arịrị sardis na topaz na karbuncle bụ arịrị mbụ. Arịrị nke abụọ bụ emerald na sapphire na diamond. Arịrị nke atọ bụ jacinth na agate na amethyst. Arịrị nke anọ bụ beryl na onyx na jasper. Etinyere ha n'ọlaedo a kpara akpa n'ebe nhọgide ha. Nkume ahụ dị ka ahụ Izrel si dị, 12 dịka aha ha si dị, dịka egbugbu mgbaaka akara onye ọbụla dịka aha ya si dị. Ha dịrị ebo 12 ahụ. Ha mekwara n'elu ihe igbochi obi ahụ ịyagba emere dịka eriri mma, bụ ihe emere dịka ụdọ atụrụ atụ. Ha bụ ọlaedo a na-agwa ya agwa. Ha mekwara ihe ọlaedo abụọ a kpara akpa na mgbaaka ọlaedo abụọ. Ha wee tinye mgbaaka abụọ ahụ n'elu nsọtụ abụọ nke ihe igbochi obi. Ha tinyekwara ịyagba ọlaedo abụọ ahụ atụrụ atụ dịka ụdọ n'elu mgbaaka abụọ ahụ dị na nsọtụ abụọ nke ihe igbochi obi ahụ. Nsọtụ abụọ ọzọ nke ịyagba abụọ ahụ atụrụ atụ dịka ụdọ. Ha tinyekwara ha n'elu ihe ọlaedo abụọ ahụ a kpara akpa, tinye ha n'elu ubu efọd ahụ n'ebe ihu ya dị. Ha mekwara mgbaaka ọlaedo abụọ tụkwasị ha n'elu nsọtụ abụọ nke ihe igbochi obi ahụ n'ọnụ ọnụ ya nke chiri ihu n'akụkụ efọd ahụ n'ime. Ha mekwara mgbaaka ọlaedo abụọ tinye ha n'elu ubu abụọ nke efọd n'okpuru n'ebe ihu ya dị na nso njikọta ya n'elu ihe okike efọd nke onye ọka kpara. Ha werekwa eriri mmụọ ọgha anụnụ nke ihe igbochi obi ahụ na mgbaaka efọd site na mgbaaka ya ka ọ wee dị n'elu ihe okike efọd ahụ nke onye ọka kpara, ya na ka e wee ghara isi n'efọd tọpụ ihe igbochi obi ahụ dịka Jehova nyere Mosis iwu. O mekwara uwe mwụda efọd. Ọ bụ ọrụ ọkpa akwa, obusi ọgha anụnụ. Ọnụ uwe mwụda ahụ dị n'etiti ya dịka ọnụ nke uwe obi agha. Ọnụ ka ọnụ ya nwere gburugburu ka e wee ghara ịdọwa ya. Ha mekwara n'ọnụ ala uwe mwụda ahụ pomegranate nke ọgha anụnụ na ọgha ododo na ọgha uhie na akwa a kpara nke ọma. Ha mekwara ataṅụ ọlaedo a na-agwa ya agwa, tinye ataṅụ ahụ n'etiti pomegranate ahụ n'elu ọnụ ala uwe mwụda ahụ gburugburu n'etiti pomegranate ahụ. Otu ataṅụ na otu pomegranate, otu ataṅụ na otu pomegranate dị n'ọnụ ala uwe mwụda ahụ gburugburu iji jee ozi dịka Jehova nyere Mosis iwu. Ha wee mere Erọn mekwara ụmụ ya ndị ikom uwe ime ahụ. Ha bụ ezi akwa ọcha, ọrụ nke ọkpa akwa na akwa nkuku isi ahụ. Ọ bụ ezi akwa ọcha na ihe ahụ mara mma ike n'isi. Ha bụ ezi akwa ọcha na uwe ukwu ahụ nke ezi akwa ọcha. Ha bụ ezi akwa ọcha a kpara nke ọma na ihe ahụ ike n'ụkwụ. Ọ bụ ezi akwa ọcha a kpara nke ọma na ọgha anụnụ na ọgha ododo na ọgha uhie. Ọ bụ ọrụ nke onye ọdụdụ akwa dịka Jehova nyere Mosis iwu. Ha mekwara ihe dị mbara nke okpu nsọ ahụ nke onye nchụaja. Ọ bụ ọlaedo a na-agwa ya agwa. Ha dị ihe odide n'elu ya dịka egbugbu mgbaaka akara ihe nsọ Jehova nwere. Ha tinyekwara n'elu ya eriri mmụọ ọgha anụnụ itinye ya n'elu akwa nkuku isi ahụ n'elu.
dịka Jehova nyere Mosis iwu. Wee mee ka ofufe niile nke ebe obibi nke ụlọ ikwu nzute gwụsịa. Ụmụ Izrel wee mee dịka ihe niile si dị nke Jehova nyere Mosis n'iwu. Otu a ka ha mere. Ha wee butere Mosis ebe obibi ahụ, ụlọ ikwu ahụ na ihe ya niile, nkọ ya niile na ibo ya niile na mkpara ya niile na ide ya niile na ụkwụ ya niile na ihe mkpuchi akpụkpọ ebule sidiri ọbara ọbara na ihe mkpuchi akpụkpọ sil na akwa mgbochi nke akwa mkpuchi ya na igbe ihe ama ahụ na mkpanaka ya abụọ na ebe mkpuchi mmehie ahụ na tebụl ahụ na ihe ya niile na achịcha nke ihu Chineke na ihe ịdọba oriọna ahụ nke bụ ọlaedo na-agwa ya agwa na oriọna ya niile bụ oriọna nke ido n'usoro na ihe ya niile na mmanụ nke ihe na-enye ihe na ebe nchụaja ọlaedo ahụ na mmanụ otite mmanụ ahụ na ihe nsure ọkụ na-esi isi ụtọ eji ụdị ụtọ dị iche iche mee na akwa mkpuchi nke ọnụ ụzọ ụlọ ikwu ahụ na ebe ịchụ aja ọla ahụ na ihe ọkpụkpọ ọla nke o nwere na mkpanaka ya abụọ na ihe ya niile na ite ọsịsa mmiri ahụ na ụkwụ ala ya na akwa ngechi niile nke ogige ahụ na ide ya niile na ụkwụ ide ya na ụkwụ ide ya na akwa mkpuchi ọnụ ụzọ ámá ogige ahụ nwere na ụdọ ya niile na ntu ya niile na ihe niile nke ofufe ebe obibi ahụ nke dịrị ụlọ ikwu nzute ahụ na uwe niile akpara nke ọma iji jee ozi n'ebe nsọ ahụ na uwe nsọ niile Erọn onye nchụaja nwere na uwe niile nke ụmụ ya ndị ikom ịbụ ndị nchụaja dịka ihe nne Jehova nyere Mosis n'iwu si dị. Otu a ka ụmụ Izrel jere ozi ya niile. Mosis wee hụ ojiji ozi ahụ niile ma lee, ha ejewo ya dịka Jehova nyere iwu. Otu a ka ha jere ya. Mosis wee gọzie ha.